Ọ bụ ọgbakọ ndị ọkpụkpụ mmadụ na steeti a nakwa ebe ndị ọzọ n'obi nke eze ọdịnala Aba dị na kansụl ime obodo Njikọka bụ Igwe Leonard Eze maka mmemme ncheta afọ 80 ọ na-agba, afọ 45 o ji wee rigoro n'ukpu eze nakwa ịgba ọfala ya afọ 2022. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata wetara anyị akụkọ maka mmemme a wee kwuo na anọ nnọọ na ya bụ mmemme wee gosi ọmarịcha omenala na ọdịnala ndị Aba, bụkwa nke dọtara ndị ukwu dịgasị iche iche, gụnyere gọvanọ Anambra steeti Ọkammụta Chukwuma Soludo, Ogbue nke Edo steeti Godwin Obaseki, onye senetọ nọchiri anya Anambra Central n'oge mbụ Ben Obi, onye ga-eji afa otu All Progressives Grand Alliance APGA zọọkwa onye isi ala bụ Ọkammụta Peter Umeadị, eze ọdịnala Ọnịcha Igwe Nnaemeka Achebe, onye nnọchianya Njikọka Anaọcha na Dunukọfịa n'ụlọ nzukọ omebe iwu etiti Honorable Dozie Nwankwọ, tinyere ndị ọzọ. Ya bụ mmemme wepụtara oyere ya bụ eze ọdịnala iji merube onyinye nkwanye ugwu nyegara ụmụafọ ya bụ obodo maka mbọ ha gbara na ya bụ obodo. Otu onye n'ime ndị ahụ bụ onye na-ede akwụkwọ a mara ama na mba ụwa niile ma bụrụkwa otu nwaafọ ya bụ obodo, Chimamanda Ngozi Adichie, bụ nke echiri echichi Odela Ụwa. N'ozi ekele ya ka gọvanọ Soludo, onye kelere eze ọdịnala nakwa ndị obodo Aba maka ya bụ nnukwu ọnọdụ, kelekwara Chimamanda Adichie maka echichi echiri ya. Ya bụ gọvanọ mere ka amata na mkpa ọ dị ị na-echetakwa ndị mmadụ, ọkachasị ụmụ nwaanyị, nakwa mbọ ha na-agba n'oge ha dị ndụ. N'ozi ya ka eze ọdịnala ya bụ obodo Igwe Eze, onye kelere Chineke maka inye ya ndụ n'iji merube ya bụ mmemme, kelere obodo Aba maka nkwado ha kemgbe o ji warigoro n'ọkwa. N'okwu o kwuru ka echichara ya echichi ka ya bụ onye na-ede akwụkwọ mara amara Chimamanda Ngozi Adichie, onye iru ya gosipụtara n'obi aṅụrị, kelere ya bụ obodo maka ya bụ nkwanye ugwu. N'ajụjụ ọnụ a gbara ndị dị iche iche ka onye na-anọchite ọgbọ nta nkwado Njikọka 2 n'ụlọ omeiwu na steeti a bụ Honorable Pete Ibida, ụmụafọ ya bụ obodo Chief Cosmas Agagbo nakwa Chief Andy Okeke, tinyekwara onye bụ Senior Advocate nke Naijiria ma bụrụkwa onye obodo Aba, Ọkammụta Joy Ezilo, kelere ya bụ eze ọdịnala nakwa ndị niile echiri echichi na ya bụ ọfala. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.